Igbo Chineke nna kere pụọ much pụrụ iche ekenekwa mụ na n'ụbọchị nke taata biko na o nwere some videos and some of the live things ndị mmadụ na-eme like for the past 24 hours na anasị na Yanbaba kpọrọ Mazi Nnamdi Kanu Terro-Rist. So mụ amara ebe nya bụ ihe si wee pụta mana echekichago m ihe Yanbaba na upload na page ya bụrụ ezigbo ihe regarding Mazi Nnamdi Kanu in the last 24 hours na bụ ihe abụrụ ezigbo ihe. So onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịma na anything has to do with Mazi Nnamdi Kanu, whether you like him or not, you must have to tread with caution, because Mazi Nnamdi Kanu is no longer a normal human being. So many people will look here as a religion. So Mazi Nnamdi Kanu has moved from being a human being to moving to being a system. So when Mazi Nnamdi Kanu, you just have to be very, very careful. Whether good or bad, you just have to be very, very careful. Yotagazom na Mazi Nnamdi Kanu dị bad mana nke ijezi na-ewepụta ya na social media asị na Mazi Nnamdi Kanu bụ terror, na ọ bụ rist, na ọ bụ rist, na ọ bụ terror. So those things na bụ ihe ọdịghị mma for ebe ndị Igbo nọ. And also ana m esoko na-akọrọkwa to all those people ọ na-host kwa na his program mgbọgbọ ya na-akajọ Mazi Nnamdi Kanu. It is not right. Yanbaba just want to trend on everything. That picture upload ụmụ na ya trend, so the picture gabazi Owoliza na-ebupụta ezi video mgbe ijele ha ma ndị otu ya kwucha ihe ọjọọ about Mazi Nnamdi Kanu. So it's all about the money. You don't care what people want to think about him. It's all about the money. At the end of the day, Keta one day on our defense, na asị na ndị Igbo afro nwa n'anya. But he is the person that engineered and orchestrated that thing ndị Igbo ji wee hate here. So beka chọmkwu nene some of the two advice ụmụ nwanna Igbo ndị Igbo nyere Yanbaba for the thing ọ na-eme Mazi Nnamdi Kanu na nke ikpeazụ ekenekwa m unu ka ọ dị mgbe ọzọ ndị be. Video man agalụ Yanbaba for one reason. Ihe nji emeli ya video bụ ka ọ ghara ịpụta echiche na ndị Igbo kpọrọ ya asị, mana ọma mma na ọ mere ife ndị Igbo ji wee kpọọ onye asị. Yanbaba, remember na we are brothers. Nwere ife na-ese mụ na gị na-abụ. Mana ọ bụrụ m bụ gị ka situation ana Igbo si wee dị, enwere ụfọdụ podcast ị na-ekwesịrị ịankọ. Enwere ụfọdụ podcast ị na-ekwesịrị ịankọ. Ọ mmadụ ga-agwa gị ya. Enwere ụfọdụ ndị ya abịa na podcast gị si gị na topic anyị chọrọ itreat esifa no, I will not treat this whether for money or na kwesịrị ekwesịrị. Enwere ụfọdụ ife ya bụ ebute na your table. You say no. You say no. Na ịma mmenatị ya. Na ọ dịrọ wise. Ama m na ị ga-afụ Sunday Igbo ho now. Sunday Igbo ha kịta bụ Sunday Igbo ho a na-ekwu okwu na ọ na exile mesịa na cheta azụ. Ị ga-achọpụta kịta na fe enwego security babazi n'ọfịa now. Ije ka e protect ya the forest. The same Nnamdi Kanu a na-abịa akọtọ na your podcast bụ the same thing ọ nọ na-eti mkpu ya. The reason o ji wee nwee ha na-akpọ ESN ka e protect ya the forest. Ndị na-abịa ebe afọ nwere ike ịbịa kwuo ya kịta ihe ahụ okwu bụ ihe a na-emezi kịta ka e protect ya the forest, maka na egbugo ọtụtụ ndị mmadụ, egbugo ọtụtụ ndị nne, ndị nna, ụmụaka. Ọ na ihe a niile na-eme ọ na ịda afụ ya nwanne m. Ụfọdụ oge anyị bụ ndị Igbo na-eme na anyị ma eziokwu, mana ị na-anya ọfụma ịma na eziokwu anyị mụa bụ misinformation. Misinformation bụ eziokwu anyị. Ụfọdụ oge a na-egopi mmadụ ka onye abịa kwutọ mmadụ, onye abịa na-ekwutọ mmadụ o jiro evidence, maka na asị ka ekwube okwu ihe gbasara Nnamdi Kanu a chi ga-eji chi ga-abọ, maka na ọtụtụ na-ekwu ya amara eziokwu dị na ya. Ihe emegasị n'ime ha amara ya. Mana ọ dị mkpa gị nwa bụ onye Igbo ụfọdụ oge ka ị na-egekene ntị. Mkpọchi ntị jọrọ njọ, na-egekene ntị. Remember if I your podcast, mana there are some things ya bụ ebute na your table. You see no, na mama mmenka, no, I can't do this for a reason. Maka na ana Igbo nwe ka ọ dị nke ikpeazụ a. Anyị nwe ka o si wee bịa dị. Ife anyị na-achọ ka anyị dị protected. Had it been na ndị a na-abịa bụ fa na-eweta solution ka a ga-esi dozi obodo ka eti ya n'ọrụ nke ekwe na-edi na onye bịa ọ bụrụ Nnamdi Kanu ji wee bụrụkwa onye nwa si gbuo nya nwụọ ya ma elu. Mana ihe niile okwu bụ ihe na-emezi tata. Kedu ihe emezi na ha akara adapị eti ihe ọnụ ka ị wee mara na ha gbara aka na ndị egobiri egobi ha continue kwa na-ekwu maka Nnamdi Kanu.
mana ha ga-ekwuzi ihe na-eme n'obodo ha nọkọtara sị he na ife okwukwu abụrụgokwa eziokwu o nna ifekwa ka ndị mmadụ si anwụ ma ọnwa niile na-abịa mma na n'ọnụ ụzọ ndị a na-abịa akọ ife ọ na fada afọ ya ụfọdụ oge a na-eche ụfọdụ ife eche tupu a na-eme ọkwa okwu m ịnụkwa ọbarụ gị ịnụrọ nwanne m jisi ike ekenekwa m unu. Now for the record, it's not longer a news that Chijioke Nkunu Jodogu Bubu were Mara called Mazi Nnamdi Kanu a terrorist. Saint Mazi Nnamdi Kanu just saw Yobara Yayo. Now, I beg, if you see this video, come on, I never tell when someone to share my video, but I want to video and make you sure they share it. Odogu Bubu, but Mazi Nnamdi Kanu a terrorist. Let us go further. Only I know I will shake Abubakar Sheikh Gumi. I don't even understand. I don't know his name. But I want to ask Abubakar Sheikh Gumi. This man, of course, all of you, if you name post on Facebook and the other Google on Facebook, you never ever one day find the Fulani behind only make this man attack. This man who I was on the Igbo, of course, you have heard the news about this young man. He no go the news nothing. Because it's no longer a news again in going anti about this man. Ndi Yoruba, they protect this man of man. You can never come out on social media and you know awonka. Chijioke, we want to believe. Actually, me believe gum that now. Neji, that your who is calling me? Neji, that your platform. Not that your platform. Kejuwe nona. Akuto Mazi Nnamdi Kanu. Now, boy, the kind of but I thank God for that. That now your platform and go, like your career is dead. Career go. I'm telling you, go and check your follow. Go and check your follower. 480 something thousand follower. When you posted a video, it's only 2 comments. It's a shame and a big shame to you. The day I see your downfall is the day Igbo called himself Ijele. The day he called himself Ijele, the king of the game. They were made interview Dr. Mazi Nnamdi Kanu. All that day, come on, your career failed. Now, Mazi Nnamdi Kanu, is he a terrorist? The answer is no. Mazi Nnamdi Kanu is not a terrorist. For me, how I understand it, he is not a terrorist. Only Nnabara boy said, I'm boy. I want to go. And you are telling me that I will not go. That one apart. Kawob guy apart. The reason why when this useless boy, this fool, called this man a terrorist is because this man fighting for this man now look maka odemwa na odemwa na odemwa mu mai ga mota na bia Mazi Nnamdi Kanu no na Sokoto prison awo no your community meloji no na Sokoto prison you no na Sokoto prison because of no kwe e denounce Biafra okwa asumba achozi mi ti aka na ihe nwere onwe anu nwanna azo bia no ka mmiri unu ka mgbaru unu odibo oya mere Mazi Nnamdi Kanu juwe no di n'ime prison owo because of all this thing na atụgharị ajonjonjoroko. So Chijioke, of course you will understand that fighting Mazi Nnamdi Kanu is like fighting the whole Igbos. I want you to believe that you have crossed a line that even you, Chijioke, cannot fix it again. Look at your platform. Look at your people that are coming around you. Is it not only you did it, and all these people that is against Mazi Nnamdi Kanu calling themselves or see you talk people? Is it not all of them are calling? Is it not all of them are coming to your studio? Go and see. God, you are wonderful. Anybody that come out on social media and talk against Mazi Nnamdi Kanu must remain a failure. Go and see Eboison. Eboison is doing well, massive well. Go and see J-Pack. Nda wonde gonna have bidoro. Go and see Wagaji. Nda wonde gonna have bidoro. So many content creators gonna have bidoro. Go and see them. They are doing well. Chijioke, you are failed. Ife digo. But I love that your studio is now a studio where they are talking about terrorists, where they are criticizing your brothers, where with a platform again,
kpere ọ na-ekwutọ onye ọma Chukwu tere mmanụ ifu Mazi Nnamdi Kanu ewebe isi fu oji na ahịa ifu na ọwụ onye ọcha. This is God sent. Without Mazi Nnamdi Kanu, I believe that terrorists Ghana na one part east, you know, they kidnap 50 students, 20 students, 30 students. Without Mazi Nnamdi Kanu, Ghana they can't hear no one answering. So Chijoke, well done for calling Mazi Nnamdi Kanu a terrorist. But remember that Akufele Cha or Dharawawo, Okirikiri Kana Bukoso, Ade Ariyeru. Kuyatago, just remember that. But I want it to be on record that is Mazi Nnamdi Kanu a terrorist. That's on Kodre na record. We don't get them their own.